biko ka mara afa ya. Afa m bụ Uche Nnọrụka. Abụ m onye Akwaeze nke dị na Anịọcha Local Government Area, Anambra State, nke dị na Nigeria. Ọ dị mma, daalụ. Ọ dị ka onwere afa a na-etubi n'egwu a na-abụrụ Uche, maka ọ dị ka onwere afa nụrụ akpọ ọ gị mba afa ahụ. Afa a na-etu m n'egwu a bụ Eze Nwanyị, ya bụ Queen n'onu oyibo. Ya bụ Eze Nwanyị, ọ bụ iwu na ọ ga-adị n'egwu a? Eze Nwanyị bụ iwu na ọ ga-adị n'egwu a maka na ọ ya nwa bụ onye ji egwu a bụ Egedege. Adanwa bụ mmọnwụ a na-etiri egwu a. So ọ bụrụ na iwepụ Eze Nwanyị na egwu a, ịma na o nwere ihe dịka egwu a. Ewepụ Eze Nwanyị na egwu Egedege, ọ kpụọ n'ala. Afụkwụ m na ka isi ebu onwe gị na ya bụ egwu, ị na-agba egwu ndọkasị arụ, ọfancha osoche n'ife dị na Eze Nwanyị, maka na afọ m ka ụmụ nwoke si eburu ekwu ya ka ndị righela afọ. Etu isi ebu onwe gị n'egwu a, ososi na etu ife ya bụ egwu? O so na ya bụ egwu maka na Eze Nwanyị ya aga gbaba ka ụmụ nwoke si agba, maka na ọ ngala. Eze Nwanyị bụ Queen, bụ ngala bụ ihe ọ bụ. So nọọ ya nwa bụ jiri nwayọọ nwayọọ na-agba ya, were ngala na-agba ya nwa bụ Eze Nwanyị a. Afụkwazị m na ọgụ a na-agụnite egwu agụnite. Ọ mụ na-agụ egwu. Eze Nwanyị ka ọ dịka uri egwu. Eze Nwanyị ka ọ dịrị egwu ya bụ Egedege. Eze Nwanyị afụkwa m na ya bụ egwu Egedege n'ọsọsọ ofu nwaanyị nọ na ya. Nwaanyị ọzọ bịa, ọ ga-azọsa gị ọnọdụ ka ọ bụ nọọ etu esi wee kwadobe nke unu a? Ọ ka esi wee kwadobe nka maka na nwaanyị nọkwa na ya bụ egwu. Nwaanyị na-aba akị Eze Nwanyị, ọ na-agụ ụmụ nwaanyị a na-aba akị ya, a na-ekweri ya. Mana ọ ka esi wee kwadobe kpatara na iji wefu sọsọ m. Afụkwazị m na nwere nwaanyị si agba agba, maka egwu a na-agba agba etu ụmụ nwoke a si agba ya, ọ dị ka ndị lijuru afọ ọfụma. Adọrọ m ka nwaanyị ọ ga-azọbanwe egwu etu a ndị ụmụ nwoke si azụ ya. Onwe nke nwaanyị si agba? Nwaanyị sokwa agba Egedege, mana ụmụ nwoke na-aka zọsi ya bụ egwu ike na ụmụ nwaanyị, mana nwaanyị ya zọkwa ya bụ Egedege ọfụma nwekwa ike iso na-agba Egedege, maka na Egedege bụ eji ike were agba egwu Egedege. Ọ dị mma. Ya bụ Egedege onwelu ndị nwunye iche, maka anụgo m fụ isi na ịbụ onye Akwaeze, anụgokwa m Egedege si unu bi nụkwa onwelu ndị nwunye iche, onwere ebe o si bido ndị ọzọ wee mụtaba, ka onwere ebe o pụrụ ebu onye bịazi oje kalụ nke ya? For now, onweghị ndị nwunye iche, mana e nwere ebe Egedege si bido, ka ebe eziokwu. Egedege si na Unubi wee bido, ka a na-akpọ Queen Teresa Ọnụọra. Unu nwekwa ike dị na-anụ maka ya. So ọ ya nwa bụ onye nwe Egedege, mana enwezila ọtụtụ grupu gasị sizin ya mago wee na-agbakwa ya bụ egwu, mana ebe o si bido bụ na Unubi. Onwe ka ndị Unubi si bịazie unu egwu a wee mụrụ, ka ọ bụ site n'inefe anya unu si mụta? Kedu etu esi wee banye unu n'aka? Otu esi wee banye n'aka bụ na ụfọdụ n'ime ndị na-agba egwu anụnwa bụ ndị gbakwalụ egwu Teresa Ọnụọra. So from ebe ahụ ka ha si wee, ụfọdụ n'ime ha gbasịrị egwu a bụ ndị na-agbarụ Teresa Ọnụọra egwu. So from ebe a ka anyị si wee bidokwa wee na-agbakwa. Etu egwu a si dị ka kịta, etu unu si agba ya kịta, o nwere ife unu gbakwunyere na ya dị iche na nke Teresa Ọnụọra, ka ọ ka bụ nke Teresa Ọnụọra ka unu na-eso? Enwere ihe ụfọdụ etijesịrị na ya, na-agbanyeghịkwa na a na-agbakwa ya bụ egwu Teresa Ọnụọra, mana ịmago egwu bụ onye gbakwalụ otinyekwa nke egwu ncha bụ egwu. Afụkwụ m na ka esi agba ya agba, na ndị na-agba ya agba wepụtara oge mụọ ya, a na-atụkọ ụkwụ ọnụ, a na-atụsa atụsa, agaba iru fancha aga iru, agaba azụ fancha aga, ife na na-agakọta ọnụ. Ya na unu na-ewepụta oge wee mụọ ya bụ egwu tupu na apụtaba? A na-eme practice, ya na-akpọ practice before anyị ejebe egwu ọbụla akpọrọ anyị bịakọ ọnụ mekwa practice ma ndị onye ọbụla na-agbatakwa egwu ahụ, maka na Egedege na-abụ ofu ụkwụ ka eji aza, full style ka ọ na-abụ. So a ga-eme practice dịkwa sure na onye ọbụla na-agbakwa ihe ibi a na-agba, ka ghara ịbụ eje egwu onye a na-agba iche nwanne ya na-agba ihe ọzọ. Egwu Egedege ahụ na ọbịa bụ aka ọlụ unu ka ọ bụ unu lụsi efu unu na-alụ na-enwere nke a zuo ike? Egedege ọ bụghị ya nwa bụ aka ọlụ dịka ụfọdụ n'ime anyị n'ebe ama mụnwa na onwe m nọkwu ebe a, isi m n'ụlọ ọrụ ebe m na-alụ ọrụ ya bata nji ebe ka m abịatụrụ late ha na-eche m. So na anyị nwechara ihe anyị na-alụ
n'ebe anyị nọ nọọ enwezie egwu na o nwere onye kpọrọ anyị anyị abịakọ ọnụ bịa mee practice wee pụta bịa gbaa egwu. mana ife na-apụtakwa na ya bụ egwu ọ bụrụ sọsọ egwu ife eji ya egwu egwu ihe na-apụta na ife na-apụta na ya ka eji enyelu nke a na-eri n'ọnwa aka eji enyelu nke ahụ nke a na-alị mana onweghị nke agụrụ agụ zuru ezu so nọ ezie saịda enweta saịda enweta saịda enye ndị ebe enye ndị ebe ọ ya daalụ anyị kenele etu anyị na-esi zuo tata ilotekwala anyị afa gị ọzọ ọ ga-adịkwa mma. Afa m bụ Nwaada Queen Uche Nnọrụka bụ Queen Egedege. Queen Egedege. Daalụ rinne. Thank you.